Njebe njebe awanje, njebe njebe awanje, njebata be Chukwu awanje, nkụwa aka n'ụzọ awanje, onye kụla aka n'ụzọ awanje, aka tọkwu ya n'ụzọ awanje, onye kwulu okwu onu awanje, okwu tọkwu ya n'ọnụ awanje, o meghelu m ụzọ awanje, si mbata abata awanje, mbata abata awanje, obute mkpume, ọsị mmụwa ka ịta awanje, mmụwa ka ịta awanje, mmụwa ka ịta awanje, mwee gwa ajụ nsị ya bụ manị awanje, ya bụ manị awanje, ya bụ manị, ọsị manị bụ a na-ebu awanje, o wee tọọ awanje, aiwabatasịa awanje, onwe m ọkụkpa awanje, onwe m ọkụkpa, ọsị m ọgba arọ n'atọ, ọsị m ọgba arọ n'atọ, ọsị m ọgba arọ n'atọ awanje, mụ na-atọ ọkụkpa awanje, mụ nwụta ụmụ ya awanje, ọgbara atọ awanje, nwụ na-atọ ọkụkpa, ọsị m kedu ụmụ ya na njidekwa nna m ebe ọ na-eme gịnị awanje, ebe ọ na-amụ nwa, biko nwoke na-amụ nwa, biko nwoke na-amụ nwa, biko nwoke na-amụ nwa, hee nwoke na-amụ nwa awanje, ọkụkpa na-eyi akwa anyị kpebe kpesịa onye ọ dị n'anụ ụlọ ya awanje. Ndị Igbo ibe m, ekene ọmanụ, daalụnụ. Unu bụ anwụ anwụ, maka unu bụ ụmụ anwụ. O nwere ife na-akwụsị ụgbọ anyị, ụgbọ anyị jụ na ọya agara anyị alituokwa bịa aka anyị kwagide aka anyị amalu ebe anyị na-eje. Ekene ọmanụ, unu mee ka mmalụ na ya bụ ife nke mbụ na ọ kpọdolo isi naanị tụfịa akwa. Onye si na onu ya agbaji, ụmụnne m, asị ka ọ na-asị anyị edozighị ya. Anyị nwee ike bido n'isi, kama unu welu nke mbụ tụịna ya n'ọfịa. Ife na-adịrọ mma bụ gịnị? A na-etufu etufu. Ọkwụ na-aghọtago? Ife ọbụla na-adịrọ mma, gịnị ka anyị na-eme? Anyị na-etufu etufu. Ịgba na a na-eme ife a, uche a na-abịa ya ka njikwa unu si na ma masịrọ ife niile na amalụ m ada amazụ, maka ọ bụrụ na amalụ m na amazụ ndị ntụ na aghịghị awelu ntụ na aghịghọ fa bịa inye m ndụmọdụ ntụ ya n'ọfịa. Mana ọ na-adịkwa mma o igekwa ntị, ige ntị na-adịkwa mma, maka igekwa ntị iwekwa na-amụta. Ifu gị kịta na ma amalụgo na inibe phone enibe na ọ ya afịa arụ ndị mmadụ ịghọta ife a na-ekwu maka ya. Ọ ya afịakwa na-arụ ndị dele ede ịgụta ifefa na-ede. Mana unu afụ gị nọ anyị wee na-apachi onelik, na-apachi onelik, pachigide wee malụ na anyị awụfu awụfu. Daalụ na ụmụnne m. Etu mbido okwu anyị si bido, ka anyị bidokwu ya n'isi. Nke a bụ ntụsa, nke a bụ ntụsa okwu nke anyị kwuru n'izu gara aga, nwekọ Igbo na chi. Anyị bịa ka anyị tụsaa nwekọ Igbo na chi, ka anyị tụsapụ ya, maka na nghọta dị n'iche n'iche, nghọta dị n'iche. Ọ bụrụ onye ọbụla nghọta ezuchara, ọ bụrụ onye ọbụla ma o nwere ndị jụrụ ajụjụ dị iche iche. Nsị ka m bịa welụkwa ntụsa wee kọwakwu ya, ka ọ wee nyekwalụ aka ịghọtakwa, maka na ife anyị na-akọwa bụ ife mili emi. M wee kwue sị na ife anyị bịa ikwu maka ya abụrụkwa believe, na m abịara ịkọ maka believe, abịarọkwanụ m ịgba ka ndata ego, abịarọ m ime ka nne wee fụ m n'anya, ka obodo fụ m n'anya, ma ọ kafa wee kpọọ m asị. Ife m bịa bụ ikwue ka o si dị, maka na nwa ndị ọzọ buru akwụkwọ bute na be anyị, gwa anyị si anyị I believe, b e b l i e lie. Biko underline anya b e b l i e lie, e v eve, believe, be lie eve. O ifefa weta lie, be lie eve. So na eziokwu adịrọ na believe. Eziokwu adịrọ na believe. Ife dị na believe bụ odocharakwa m anya. Njụ asị ebe unu nọ kịta, biko ebe m nọ kịta, mmiri a na-ezo ebe m nọ kịta, biko gwa m mmiri a na-ezo ebe m nọ kịta. Isoro m nọdụ ebe m nọ, ị gbarọ ma mmiri a na-ezo. Ife ị ga-ekwu bụ na o nwekwara ike ọ bụrụ na mmiri na-ezo, maka na isoro m nọdụ ọmụnwa na ebe m nọ ma na mmiri a na-ezo ma ọ dị ezo. Njụa gị sị ebe ị nọ kịta anwụ a na-acha? Ọ mgbe a ka m ma asị o ebilivu m na ebe ị nọ na anwụ na-acha, maka na m esoro gị nọdụ, mụ na ga nọrọ ebe a, amarọ m anwụ a na-acha. Enwere ike bụ na snow na-adagbu mama amarọ, nwee ike bụ na mmiri na-ezogbu mana m amarọ. So ife m na-ekwu bụ na o dochara m anya. Ebilivu m na anwụ na-acha. Ifugo ife bilivu bụ, bilivu bụ ebe ị na-amarọ, ebe ị na-amarọ, ebe ọ na-edoro gị anya. Mana ọmụmụ a bụ ife ịma, ịfụlia n'anya, ịnọlia na ntị, isilie n'ime, imetụlia aka, ịma na ọ na-eme eme. Akụkọ mbịa ịkọọla unu bụ ndị Igbo nke m bụ akụkọ ọmalụ, ọ bụrụ akụkọ gbasalụ biliv. Onye chọọ ife oye biliv nya biko nya ji ebulu tori agụba, nya ji ebulu kedu nke ọzọ nke ndị Muslim na-agụ, nya ji ebulu baịbụl agụba, nya jekwa bulukwa Koran agụba. Nke a bụrụ biliv. Ife mbịa bụ ka ngwa anyị kọwaa ife a, ife a, ife a Igbo, kedu ebe o si bịa, kedu mbidie, kedu mbidie, maka na ụmụ ụwa niile nwe ebe fa si bịa. Ikpe nwa bekee aka gwa ya ebe ya si bịa, na ndị nke ya gwalịa na mbụ na Chukwu wee kee ofu nwoke na ụmụ nwoke ndị ọzọ fa na-aṅụ nkwụ na-adaghalị aparị, nọkọtazie ofu n'ime fa sisi yọbasị nyefa nwaanyị, ewee tinye ofu n'ụla nke akpọrọ Adam, wee jezie si na ngwa wee mịtazie ọkpụkpụ wee kpụghalịzie wee nye nwaanyị a na-akpọ Eve. Onye ọbụla bụ nwa bekee ma nke ijee na China fa ma nke fa, ịgagharịa ụwa niile gburugburu, ụwa niile nwe okike fa, ma nwa onye Igbo na-agwa gị na-esi n'ọkpụkpụ Adam kpụpụta ya. Ebe Igbo dịgo dị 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 dịkata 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 tupu ndị ebido apụta ụwa, akpụ afafa pụta ụwa, ka ezi ka esizi wee sizie n'ọkpụkpụ oge nwanụbugo sins wee sizie n'ọkpụkpụ. Ife mbịa ịkọwalụ ndị Igbo bụ etu Igbo si pụta, etu okike si gbọpụta Igbo. Ọnya bụ ife anyị na-akọta. Ọ bụrụ onye ọbụla ka ọ ya atọ ụtọ, onye ọbụla ntị a mechigolo emechi, onye ọbụla na-aga na ya achọla ebe nya ya ebilivu, ya ghọtara ife a na-ekwu ebe a. Mana ife m na-ekwu eziokwu a na-akụrọ mmiri, mụ ikwelo mụ ikwere o, ịmụ ya ama, mụ ịchọli ya o, mụ ịchọrọ ya o, ọbọkwọ ọbọkwọ mmiri kpọ akpịlị kpọba anyị nkụ. Ị nwere ike isi na ya aṅụrọ mmiri? Akpịlị kpọba anyị nkụ, ị nwere ike isi na ya aṅụrọ mmiri? Unless ma ọ na onwe ife mebili onu na ihe aṅụrọ mmiri, iwu bụ na ihe eje chọba mmiri ozugbo ozugbo. Ọkwa ifu gị ya, ị nwee ike ịnọkọta kpịa ume gị a sị na ịma nkunwe ume, na ike iku ume agwụgo. Ee, tata nnọọ adịgo m nnọọ taya, ekugidego m nnọọ ume, ike ume agwụgo m, ekuozia ịgba strike ikue ya ihe emenwuru ya nwe, bikos bifo ị na-akwụsị akwụsị ume abịaghị ịtụbazi anya. Etu a ka ọ dị ife m na-akọla unu bụ ndị Igbo, ọpụta mpụta uwe unu, mpụta na okike unu. Onye abịa ife anyị na-aga nya adụrọ m aka ya ka m nkọsizi anya ka ndị na-akụ aka kụbalụ m aka, achọrọ m aka, achọkwuru m nkweta. Mana ikweta ikwetasịa isi na ikwetarọ, mgbe o melụ gị nwa na onwe gị ga-afụkwa na ife niile m na-ekwukwa na onwero eziokwu ọzọ ka ya na onye bụ ofu eziokwu, maka ebe isi bịa ife ịbụ. Ọbịa abụlịa Chukwu ofu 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 ife gbasalụ wee buli ife niile. Maka na onye ọbụla bụ onwe Igbo, mgbe ị ga-eji ghọta Igbo, onwero scientist ga-aka gị. Mgbe ị ga-eji ghọta Igbo, onwere ụlọ akwụkwọ ọbụla ịbanye, ị ga na-enweta first class, first class, first class, first class, maka na onwero ife ọbụla ya na-akọ ya na-agbagwoju ya anya. Ya na akwụkwọ okwukwu eji kechi ndị Igbo anya, ọnyamududo eji fachi ndị Igbo anya, akwụkwọ mkpọrọ nkụ eji fachi anyị ntị, ya ka mba ịfapụsị. Maka na ife anyị bụ etu esi gwa anyị na sọsọ ife Igbo na-afụrọ ka fame bụ ọnwụ. Sọsọ ọnwụ bụ ife Igbo na-afụrọ ka fame. Maka gịnị? Na unu bụ okike na onwunye, unu si na okike na onwunye Chukwu. Etu nsikwu na mma ejikwa oyibo kọwaa na ọ nwere ndị kpuli isi, mmadụ 10 kpuli isi akpọje ka fajee fuo enyi. Ofu metụrụ enyi aka na ntị, si he na ya afụgo enyi na ntị ya dịkwa etu a, n'ọdịkwa nlo nlo, nwekwa ebe sikwa ike bịa dịkwa etu a etu a, na onye abụ enyi. Nke metụla enyi aka n'ọdụ, si he na ya afụgokwu enyi na ọdụ a n'ọdịkwa etu a, na ọ nwekwara ajị ajị. Nke metụla enyi aka n'imi, si he n'imi ya n'ọdị nlo nlo nlo, n'ọpịtọs n'onwe ka ọ dị ya, metụzi aka n'ọdụ, ọ na-ajụ oyi. Nke metụla enyi aka n'ụkwụ, kọwaa ụkwụ, si na onye abụ enyi. Ọ ife a ka a na-akpọ pars pro toto, mmadụ iji arụ dị iche iche, paati dị iche iche, ya akala dị iche iche na ofu ife wee kọwaa ife a niile. Igbo abụrụ etu a ka fa si eme. Igbo ejiro ofu ife kọwaa Chukwu. Igbo agwarọ gị na alụsị bụ Chukwu. Igbo agwarọ gị na anị bụ Chukwu. Igbo enwero okwu Chukwu. Ife Igbo nwe, ife Igbo na-agwa gị bụ ife a na-akpọ merism. Merism, ebe mmadụ ga-eji etu a m si bụrụ mmadụ, gị nwa bụrụ mmadụ, inwere isi, inwere anya, inwere ntị, inwere onu, inwere obi, inwere aka, inwere ụkwụ. Ife ndị a niile bụ nyanwa bụ gịnị? Nyanwa mmepụtara arụ mmadụ. Na asị kọwaa mmadụ, isi he mmadụ nwere ụkwụ na-abụ, o nwere aka na-abụ, o nwere isi, o nwere anya, o nwere imi, o nwere ọnụ, o nwere azụ, o nwere afọ. Ya bụ mmadụ. Afọ abụrụ ya bụ mmadụ, isi abụrụ ya bụ mmadụ, ọkpa abụrụ ya bụ mmadụ. Ife ndị a niile bụ ife gbakọtala ọnụ wee mezue mmadụ. Etu a ka ọ bụ ịnya ka a na-akpọ merism. Etu a ka ndị Igbo si fu Chukwu. Na Chukwu bụ ma ugwu, ma mmili, ma ọfịa, ma anị, ma enu, ma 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 alụkwụsị, ma dibịa, ma mmadụ, ma anụ ọfịa, fa niile ofu Chukwu na ife ndị a niile gbasara agbasa. Ya Chukwu kewalụ wee wepụta ọtụtụ ife na-arụ. Ya bụ ife anyị na-afụ anya, ya bụ ife bụ Chukwu. Mana nkewa ya mbụ n'ime ya bụ Chukwu, ọ bụ oke na nwunye, oke na nwunye, masculine, feminine. Ife ndị a na-abụ bụ ike, ike okike, ike nkepụta. Masculine, feminine, ike nkepụta. N'ime ike nkepụta a, nkepụta wee gbawakwa na oke na nwunye nke mbụ. Ọ sị na chi na eke, chi nke bụ oke, eke nke bụ nwanyị. Chi na eke, chi na eke gbawakwalụ wee wepụta na chi ka isi nweta nke ị na-akpọ nwoke. Ajụjụ na ọmalụ, ofu na-ajụ, ofu na-ama, ebe isi nweta ọma. N'ime nkewa ajụjụ na ọmalụ, inweta arọbi na-agụ ojelụpụta, ojelụpụta ndị bekee na-akpọ Jupiter. Ife a bụ ike oke okike Chukwu. Ịbịa nweta nwanyị, ịbịa nweta nwanyị kọrọ ma ya su nne Igbo, nne nne Chukwu nwanyị. Ndị a na-abụ ya bụ gịnị nke unu na-akpọ ife anwụ, anyanwụ nyelụ gị, wepụtazielu gị gịnị? Amadioha, Amadioha eze enu. N'ime ka ị nweta kpakpando. N'ime ka sparks of life ndụ dị, kpamkpamkpamkpa ndụ, kpamkpa ndụ. Just like sperm dị gị na-arụ, sperm, you get sparks of electric charge energies that creates life, kpamkpa ndụ. So na mụ na gị bụ si na that kpamkpa ndụ, mgbe ọbụla okike ga-ekepụta, ọ na-akpapụta ndụ. So kpakpando niile ifo bụ okike ka na-apụta apụta. Na nwaanyị ka ịbịa nweta gịnị? Anị. Anị dị ụzọ ịbụa, anị mmụọ na anị mmadụ. Ife anyị na-akọwa abụrụ ife anyị zodoro ukwu na ebe a na-akọ nri na ebe anyị na-egwu egwu na ebe anyị lụrụ ụlọ. Ọ dị ụzọ na-abụ. Maka gịnị? Na okike bụ ike. Ọ bụrụ ike niile ka a na-afụ anya. Ịma afụ ike niile anya. N'iru ma m na-ekwu okwu kịta, ike dị ya, ike nọ n'ime, chi nọ na ya n'ime kịta. Ọ bụrụ na ịbịa conduit enyi nweta gịnị? Nweta eletrik. Ya kpatara na n'Igbo enwero ife bụ zero zero. Ndị bekee gwa gị na ọgụgụ ọnụ bido na 0 wee 0 to 1, not not. Onwero ife dịka not. Maka na gịnị a nji glass a nji ọkwa nwere ife dị n'ime, ọkwa ọghọ oghe n'anya gị, ọkwa ọghọ oghe nya bụ nọ not. Onwere ife nọ n'ime, mana asị glass a nji ife julie n'ime is filled with air and so many other ikuku julie n'ime na ndụ niile dị n'iche iche anya mana afụ. Mana anya ga-afụrụ isi na ọghọ oghe oghere oghe. Ọnya ka Igbo na-akọwali na Chukwu bụ ofu n'ime ka ife niile si pụta. Ya na onwero ife dị na onwero ife nọ na nkịtị. Igbo wee gwa gị sị na ife kwụlụ ife akwụdebie, na ịbọ na ịbọ kwụlụ, na ịbọ na ịbọ kwụlụ, oke na nwunye, nne na nna, enu na anị. So nọ na ife na anị, nne anị na amadioha ka mụ na gị ndị mbụ mụpụtara anyị si pụta. Na mgbe chi kelu nwoke na o nyelie ike okike arobinagụ nke o nyelu, ọ na-akpọ ikenga. Ikenga, ike, ike dị n'ime ife niile, enu anị, mmili, ọkụ, ikuku, fa niile, fa niile, ife niile na-afụ anya. Ma iko a nwelitelu ọ dị ka ọ dịrọ ndụ na ọ nwụrụ anwụ, ọkwa ya? Mana ọ bụrụ eziokwu, ike ejulie. Kedu ebe o si pụta? Aja, aja mmiri, aja mmiri ka agbala ọkụ, ọkwa ifu gị afọ, afọ dị ife anyị fụrụ, aja afọ ka agbala ọkụ. Gịnị ka emeli ya? Enyeli ya ike eke, enyeli ya ike eke wee bịa gbaghalịsị anya, wee bịa kpụpụta ya ife a, ọ bụrụ ife ọ bụ kịta. Mana gịnị ga-eme? Iwekwa eke kịta gbupie anya, igbupie anya, igweli anya, igwelisi anya, inweta gịnị? Inweta ntụ. Ntụ anyị ga-enweta, ịkpụghalị anya, inwe ike ịkpụghalịsị anya si na ọma ndịkwazi shepu a, na ọma mbụkwazi etu arụ a dị ka ọ ya adị, na ọ nwekwazi ike ịdị nsaba nsaba. Ife ọbụla dị n'ụwa nwere ike, mana gị bụ nwa ọkpala Chukwu ka o nyere ike okike nke nyanwa, o ji kpọọ gị ife nta. Na ike okike nke nwoke chi bụ ife unu na-afụzi anya n'enu na-akpụ ya anyanwụ. Ọ bụ na onye ọbụla nọ n'ime ife a na-ege ntị kịta bụ sayentist, ọ ga-agwa gị nnọọ anwụ bụ nyanwa bụ ife na-enye ndụ n'ife niile dị n'ụwa. Mana nke unu na-afụ bụ anya anyanwụ, ike nke dị, ike nke na-enye ya bụ anyanwụ, ike dị ya n'azụ, ya bụ anwụ, ya bụ anwụ anwụ. Ọ ya bụ ike ka Chukwu nyelu ife nta nwa ya nwoke. Ebe a ka gị bụ nwoke Igbo si pụta. Nya ka iji wee nwee ike nga, nya ka o ji kpọọ gị ojelụpụta, nya ka iji bụrụ ojelụpụta. Arọbinagụ ojelụpụta, na ị ga-eje na ị ga-apụta, na ị ga-awụ ọfịa mmụọ ise, wụọ ọfịa mmụọ ili, na ị ga-ali ugwu isaa, faa agụ isaa, mana ị ga-apụta na ịbụ anwụ anwụ, na ịbụ nwa anwụ. Ọ bụrụ na ị chee na ife a m na-akọli kịta na ọ gbagwojuru anya, jee n'obodo ebe oyi na-atụrụ nne nọ, wepụta onwe gị from anwụ. Anwụ achana gị bụ nwoke onye Igbo, anwụ achana gị bụ nwaanyị onye Igbo, ka ị malụ ka arụ gị ga-adị. Anwụ achana gị ka ị malụ ka arụ gị ga-adị, maka na ịbụ nwa anwụ. Gịnị bụ anwụ? Anwụ anwụ. Gị bụ nwaanyị onye Igbo, gị si na anị nne gị anị pụta. So ndị a bụ ndị mụta ikwu nne gị na ikwu nna gị bụ okike dawam. Mmadụ ejero na lab kpụa gị, mmadụ ejero n'ụlọ ọgwụ mixie anụ ọfịa, mixie omix kata monkey, omixie enwe, mixie nke a, megide etu a, megide majik wee wepụta gị. Okike wepụtali direct. Ọnya ka iji bụrụ onye mbụ, ya ka iji bụrụ onye mbụ n'ụwa. Tinye gị n'ebe anwụ na-awa, ọchọsi ebe niile ọ ga-etinye gị n'ụwa niile. Ebe o tinyelu gị bụ n'ebe anwụ na-awa, ebe anwụ na-ebu ụzọ awa n'ụwa niile bifo o jebezi ebe ebe ọzọ niile. Ọnya bụ obodo gị anyị na-azọ. Ike dị n'obodo gị a ka ike dị gị na-arụ bụ ike dị n'anị gị afụ, mana anyị amara ebe anyị si pụta. Ọ bụkwa ya ka anyị na-aga. So anyị akọgo ife dị na okike nke ebe anya na-ada afụ, wee wepụta mmadụ anyị nwa a na-akpọzi mma ndụ. Mma ndụ ya bụ ife nta na ụmụ komosu. Anyị wee pụta bụrụ mmadụ. Ndị bụ ụzọ wee bido, maka na m na-aga na-ekwu si na unu amarọ ndị unu bụ, na unu bụ ụmụ ọwata na ụmụ aga ama, na unu bụ ụmụ ọwata na ụmụ aga ama. Ọtụtụ n'ime unu kịta na-eyuzu satnav. Ebe ị ga-eji mara ebe ị ga-eji welu satnav wee na navigate na-agwa ya ebe ị na-eje. Mana ndị mbụ, ndị Igbo mbụ, mgbe fa mapụtalụ na mmadụ, maka na fa akọwali ebe fa si pụta, na o nwere mgbe fa nọ n'ebe na Jupita. Mgbe fa nọ na Jupita, ọ ya ka o ji kpọọ ọnya arọbinagụ ojelụpụta. Ojelụpụta a asụsụ Igbo ka bekee tụgharị kpọọ Jupita. A asụsụ gị etu a ka nne gị komosu mgbe unu nọ n'ọnwa, ya ka eji kpọọ ọnya nne ọma, ọmaliko. Ebe unu si jegharịsị bifo unu elute na anị a unu nọ na ya kịta. Ya bụ na unu bụ mmụọ bụlụ mmadụ. Igbo, ịbụ mmụọ bụlụ mmadụ. Na mmụọ ka isi bifo ilute na mmadụ. Ya ka ndị mbụ ji gwa gị sị na onwero ife ị na-enwere ike imenụ, na sọsọ ife ị na-enwere ike, na ofu ife ị na-enwere ike ịzara ajụjụ a na ndụ bụ ọnwụ. Na onwero ife na ige omime, maka na ịbụ okike na onwe ya. Mana ọ bụrụ na mmadụ bịa gbubee gị amamife gị, gwazie anyị na ibu idide, ị na-akpụ naanị onwero ịdamba ịdamba ikwụla ọtọ bụrụ onye aparị, onwezi ife ya ama, onwezi ka ị nwee ike gbuo mkpa nke gị. Maka na agwago unu na onwego onye bịa nwụọ ọnwụ gị na-ewezi anya ya n'ọnwụgo ọnwụ ka ife igwe ijuzi onye Igbo kịta ka eke ife ya esi dị, ọsị na ya na-eche Jizọs ka ọ bịa, na ya na-eche Allah ka ọ bịa, na ya na-eche Yeheshua ka ọ bịa. Ife ndị a niile ndị mmadụ jee gechaa akụkọ unu jee jee nya ndị na-aghọtarụ ndị ụbụla eke bịa deghalịa gị nwa bụ okike, agwa anyị na ịdazi mba. Na Jizọs will do it. Asị ndị mbụ budolunu ka ngwu na ebe unu si bịa. Ụmụnne m, mgbe m kwu na izu gara aga si na unu adị eli nni, na unu enwedo mgbeli afọ, akpụrọ m mmiri n'ọnụ kwue, maka na Igbo unu na-afụ kịta, mụ na gị anyị na-afụ kịta, abụrụ etu a ka ndị mbụ anyị dị. Ndị mbụ anyị awata na-aga ama abụrụ etu a mụ na gị dị ka fadị na mgbe mbụ fa bidolu. Ndị a ifefa na-akpọ efe akpọ ọfa bụ ụmụ atụ. Ụmụ atụ, gịnị bụ atụ? Onye Igbo, gịnị bụ atụ? Kedu ife bụ atụ? Kedu ife bụ atụ? Kedu ife bụ atụ? Maka na mgbe m na-ekwu na izu gara aga, gwa m unu si na akụkọ m na-akọlu unu bụ ife melụ tupu mgbe ndị ọcha agwala unu na ewezuga na religion fast na Chukwu kelu Adam and Eve in the beginning, na really in that beginning na ewezuga akụkọ a nọ Big Bang wepụtalụ ndụ n'ụwa. Mana Igbo gwa gị na fa ebigo ndụ okpukpu oge tupu Big Bang eme. Big Bang fakafa na-akpọ ọdachi ka ọdachi, ọdachi ka ọdachi. Onye kpata na mmadụ nwa asị ka ijele ebe ọdachi melụ. Nke a bụ mgbe ya bụ ọdachi Big Bang a bụ mgbe nne Chukwu nyere arụ a komosu si na a na-arụ a ka ife niile ga-anọ wee topụta. Ọ na-arụ nwaanyị kele ife niile, so gị bụ nwoke ife nta ka Chukwu wepụta, maka nyanwa sịrị nya wepụta gị ịpụta. Onye Igbo amarọ ife ndị a niile. Gịnị bụ atụ? Tupu ị lụọ ụlọ ibini kịta wee nwee nya bụ ụlọ dị etu ọ dị, ịlụgo onye abụ ụlọ na mmụọ ọkwa ya. Tupu ị goo moto ị na-agba tata, ịfụ gị na mmụọ. Tupu ị chebe na ị ya anụ nwaanyị, ime gị na mmụọ. Akpụkwụ iyi n'ụkwụ tupu ị goo ya, ịlarugo na ụlọ gị, ime gị na mmụọ. Tupu ị wepụta ife ọbụla na ife, ime gị na mmụọ. Onwero ife ọbụla imepụta na ife a ị na-akara ọsọ anya bụlu nni ị na-eli. Tupu ị lie nni, tupu isi anya bụ nni ị na-agba, hei ka m gbanakwa ka njekwa, hei ka m sikwa ọlụ na na nnukwu ọlụ kịta na mma esikwa ofe nsala. Ka ị na-ekwu ị na-esi ya bụ ofe nsala na mmụọ. Ị nọ n'ime mmụọ gị, hei ịsa gị ite gị, iti gị ya n'ọkụ, igbu gị mmiri, ịsa gị anụ, ịsa gị azụ, isi gị anụ, ime gị ya na mmụọ. Atụ atụ nọ n'echiche mmụọ. Atụ ụmụ atụ nọ n'echiche mmụọ, okike nke eke na mmụọ tupu ọ pụta na mmadụ. Ndị mbụ, ndị Igbo, ndị gboo unu na-akpọ afa bụ ụmụ atụ Chukwu. Ndị a bụ ndị mbụ a na-akọrọ mmiri pure na-apịtọrọ apịtọ. Mgbe ụwa kwụ ọtọ, mgbe ụwa dị jụụ, mgbe ụwa dị n'udo, ọnya ka fa ji wee nwee ike imepụta omenanị mụ na gị na-eso kịta. Ọ bụrụ sọ mụ na gị asị mụ na gị ma omenanị kịta, anyị ama nsị nwa mmụọ egbu na nwa mmadụ, ma nwa mmadụ egbu na anyị asịsị gbulikọọ si pịalikọọ onye ese ka ọ sebe mgbụsị oyi edoko odokodo. Ndị mbụ bụ ụmụ atụ Chukwu. Mgbe fa bụ ụmụ atụ, fe nwere mgbili afọ, fa ada eli nni, mmụọ a na-eli nni, mmụọ a na-eli nni, ọpịa pịa n'ogbe mmụọ ya na-eno nni, fenidiro mgbili afọ. Ife fa nwelu bụ gịnị? The same cellular energies arụ with melanin, oji oji jikọla ife niile. Oji akafa ji ewelu ike anwụ, ike anwụ wee gbalie anya ọ bụrụ nni fa na-eli. Ume ndụ bụ ume fa na-eli mgbe afọ, ume ndụ. Kịta mụ na ya ama binwu n'ume ndụ, maka na anyị nwere mgbeli afọ. Anyị ga-achọ nri anyị ga-etinye n'ime mgbeli afọ anyị. Anyị ama nnọnwu n'ume ndụ, anyị ama binwu n'ume ndụ, maka na anyị enwego organs, nwee ife dị iche iche. Anyị nidilu nni, mana fa nwee nidiri ya. Fa adịrọ ka mụ na gị. Ndị a bụ ndị nwee ike ịnọ ebe a kịta, fanọlụ ebe a, fanọdụ ebe ọzọ, because fa dị omnipotent, omnipresent, omniscient. Mụ na ya enwere ya. Anyị dara ada from ụmụ atụ ndị mbụ. Fanwa wee nyekwa n'oge nke fa na-aga evolution. So ife a na-aga kịta bụ evolution process ndị Igbo. From Chineke ka isi nweta the energy si nye aka wee kesịa oke na nwunye, wee sie wee nweta okike mmadụ. Ebe anyị si pụta bụ ndị mbụ bụ ụmụ atụ. Fa na-aga, emesịa fa bụrụkwazịa ụmụ nkwụ. Ụmụ atụ mụtara ụmụ nkwụ, maka na unu amarọ ife nkwụ na ngwọ bụ n'ala Igbo. N'ala Igbo niile inu na-afụ bụ atụ Chukwu. Ijugo onwe gị why na nkwụ dị ka the same Milky Ways? Onwego onye Igbo jụrụ onwe ya ajụjụ si why na ukwu nkwụ dịkwa ka Milky Ways, the star nọ n'elu na-acha na-ekwa the same energy? Onwego onye Igbo jụrụ onwe ya si ya na o jegidere akwụkwọ, kedu onye kụzilu ndị mbụ na n'ime nkwụ na ị ga-enweta akwụ na-acha acha si wee welie gbapụta mmanụ? Mana ị ga-afụ nke a n'anya, mana nke ịma na-afụ n'anya na ọ dị n'ime nkwụ na onwe ya, onye bụ mmanya nkwụ. Mana ịma mfụ anya, kedu ka isi malụ na mmanya dị n'ime nkwụ? Kedu ka isi malụ na mmanya dị n'ime osisi nkwụ? Maka na ife ị na-afụ anya bụ nkwụ, fụ akwụ. Ị nwee ike gbula akwa ife sozi ime anya nke a gbagwojuru onye ọbụla anya. Mmadụ, kedu onye gwa gị na na ife ị ga-afụzi n'ime nkwụ n'ime ya na ọ dị ọcha dịka ala ala nwaanyị ji azụ nwa? Ọ mgbe fa chọpụtara ya, a na-akpọfu ụmụ nkwụ. Mgbe fa bụ ụmụ nkwụ, ife niile fa na-eli bụ ife ọṅụṅụ. So ndị Igbo ndị gboo bidolu n'ume ndụ. Fa bidolu ndị na-eku ume, ndị na-ebi, ndị na-eli ume ndụ ka nni. Fa si na mgbe afụ wee lipụta wee bịa to ndị a na-akpọ ndị na-aṅụ ife ọṅụṅụ. Etu ga-abịa ịmụọ nwa, ọ na-aga ịmụọ nwa, ibulu ụzọ kwụọ ebe ya nni akpụ n'ọnụ. Ị na-akwụ nwa ya nni akpụ n'ọnụ ozugbo, okwu oyi ebugodo ụzọ nwere nwayọọ nwayọọ na-aga. Etu a ka ọ dị etu ndị Igbo na-achị si bido. Etu a ka ọ dị n'Igbo na-achị. Ọkwa ifu gị sofa na-aga, chelụkwanụ.